Okwu ụlọ nzukọ Omeiwu steeti a, Right Honorable Somtochukwu Udeze, etogo Govano Chukwuma Soludo n'ọchịchị ya maka etu o si hie asaa n'anya iji ego amapụtara maka atụmatụ ọrụ dị iche iche alụ ọrụ etu o si kwesị. Okwu Udeze kwupụtara nke a ka ọ gachara nwa oge ha ji neta ụfọdụ atụmatụ ọrụ ndị ọchịchị na ugbu a lụrụ. Onye nta akụkọ anyị n'obi gọọmenti Ejike Abana wetara akụkọ a nke ugbu a. Soludo du nnọọ okwupụta okwu ụlọ omeiwu steeti a nakwa ndị otu ya wee gaa na Solution Fund City ya nakwa Government House nakwa Governor's Lodge aka na-arụ arụ dịka Right Honorable Udeze si wee kwuo na njikọ aka executive nakwa legislature bụ nnọọ nke enwe ọtụtụ mmepe dị iche iche na steeti a. Ọ gara n'iru too gọvanọ maka ọrụ ọma dum ọ na-arụ na Anambra, ọkachasị ya bụ ụlọ ebe obibi gọọmenti. Ejike Abana maka akụwa ABS.